gba mmadụ n'elu ụwa nke anọ ọ na-edi batala oge emezie abụsigbo otu na ọmụlakọnụ maka na ha ụfụ na ya ka ọ ka ji agba mana ọ na-emezi achụkata nwa ogbenye achụnye ya n'ụlọ mmanụ mana ofu okwu ozugolo nwa m ife na m ga-akọwalụ n'okwu a maka anyị wole na nwayọ nwayọ nkwa obodo fanu ụfọdụ ijebe Lagos jebilinu ụfọdụ ibi na Aba ụfọdụ ije Ọnịcha bili ụfọdụ ijebe ugwu Hausa nụ onye ọgbalọ na-edinu maka na ọdụrọlụsụ mma owele anya si wefebenu mana mmadụ adara bụzi ebe a na-echi ọzọ ojebe ebe a na-alụ agụnụ mana abịgbo anyị inedi na ife ị ga-eji dizinu ọ bụ onye ka ị ga-akọlụ maka na ọ dịrọla onye dị na Naịjirịa mma ọ rapụzie Naịjirịa jebe obodo oyibo ọ na-adịrọrọ onye nọ n'ụlọ mmanụ ọ rapụzie ebe ya jebe ọrụ oyibo na Lagos na Aba na Port Harcourt na Enugu mana onye mmekọta dabalị anụ ọ dịzie ka ọrịa bụ kasị akasị mana unu ga-aghọta na enu ụwa badị onye ọgbalị ya na-edi maka na afụrụ m obodo eji mmanụ akwụ aka enu ụwa babi onye ọgbala odibe onye ọgbala ya dibe n'enu ụwa nụ ebe ka ụwa tozili utenu onwere obodo eji mmanụ akwụ aka nụ ka njụ onye ọgbala ya dibenu nke mụ na Chibalika na-emenu ọgbalị m ntibe egwunu ọgbalị ụfọdụ ifazụbajanụ ọgbalị ụfọdụ ifajebọlụ oyibo nụ ọgbalị ụfọdụ ifajebe obodo oyibo nụ ụfọdụ nọ na nke ụfọdụ nọ n'afụfụ ụfọdụ ka na-ebu ife n'isi n'ebe ụfọdụ nọ n'ọkalịla akalị nụ ụwa babido na onye ọgbalị oya biko odibenu enu ụwa babinu onye ọgbalị odibo ewele ya
na nke na-enwero nne na nna amụta ifenu ọgbali Josef n'akwụkwọ nsọ nụ elenya n'ibe nna ya nụ lesia ndị obodo ọzọ nụ olu ebe afọ ọgbanya nụ ọgbali ya n'ibe efero nụ ọgbasi anya n'ibe efero owe bụla ọkasị akasị nụ owe chizi eze n'Ijipt nụ ọkwa akpa ịgbagidoli ọmụta ifenu ọ na-edidonu tata n'ọbụzi ọkasị akasị n'enu ụwa donu ma n'enu ụwa babinu onye ọgbali ya dibenu asịkwa na n'ụwa ya jọkanụ ma ya sị na n'ụwa ya amakanụ onye ọ dịlị mma tata nụ ọ bụrụ ya ka ọ na-adịle chinu enu ụwa babinu ọnọdụ ifulu onwe yi asịkwa na nke ya jọkanụ ma ya sị na nke ya amakanụ maka na ọ bụrụzi nke bụ Chukwu enu ụwa babinu enu ụwa babinu onye ọgbara odibe ụnanụ onye ọgbara odibe enu ụwa babinu enu ụwa nụ ọgbali m ndị ya nụ ọgbaghị dibenu ọkụ na-esiri ite n'ọkụ nụ ife dị n'ime ite mmehie si n'enu ụwa nụ maka n'enu ụwa babinu onye ọgbali ya dibenu ọgbali Chijioke dị enu tata na-esogbu n'ife a na-emenụ maka na ọ bụrụ m bụ Chikele onwe m Chukwu nyelilekwu abịgbaghị biko dibe maka na enu ụwa babinu abụzi mkpotu na ọmụlatọnụ enu ụwa babinu onye ọgbara odibe na-emezi n'elu ụwa nke anọ na ọ bụ ebe apị nke ya gbajiri ya ebe afọ ka ọ fụrụ onwe ya maka n'oge mmadụ na-abịa n'elu ụwa nọ na o nwere ife o bu wee pụta ụwa nke anọ o wee lụzie ka asụsụ dị o wee tonite wee bụrụ mmadụ nọ o wee chọbazie akalaka ya ozu efi o nwere isi nụ ọlụ ugbo na o nwere isi nụ ọ bụ na chi edeli ọchịchị nụ abịa ịgbanya nụ ọlụbọlụ ugbo nụ abịa ịgbanya si n'ọlụ ugbo wee jebe afịa nụ oluoke ọzụkatala afịa nụ ọmalizie na-egwu mali amanụ ebe ọ dabala onye nụ osi n'ibia afa na apụzi ala nụ mana ọ bụrụ ya bụ Chukwu enu ụwa bụ abịnụ onye ọgbala odibenu ụfọdụ nọ n'afụfụnụ n'ọba ebe o debelifanụ o jiri ebe na-echi niile n'afọ ama enwe ego mana ife nwere oge nụ enu ụwa bụ abịdonu yes sir
mefu na bafa mmadụ bataloje mazọtan ewe zọtazi utenu maka na onye zọtala ute ma ọ zọtara anị ọ ga-agbabazi ute n'elu maka na afa mefu na bụ nwa afa mefu na bụkwazi ego oyibo batali ndị kwuru okwu ji kwuo pasi ndebe mmadụ ka ndebe ego maka na ife anyị chọbịa n'ime ụwa nke a bụ ego na nwa ogologo ndụ na arụ isi ike ya ka mmadụ ji mụtazie nwanụ o wee bazie enyi afa mefu na mana onye na-ekwuzi ife a bụ chief afa mefu na ilojuba ezi nwa ụba ji ekwe aga m akọwalụnụ maka ya maka mwoleni ya nwayọọ nwayọọ n'ife anyị ga-agba n'ụzọ erika sama ejele m South Africa wee kwudo obele nwanụ egi ya kalịla akalịnụ wee jụbazie kole onye bifanụ ọ bụzi onye ka a na-ekwuzi chief afa mefu na ilojuba ezi nwa ụba ji ekwe chairman chief executive Jacques cellular communication na South Africa chairman chief executive Jacques hotel and suite n'Owerri Imo State ifadigo na chekenagụ ọkụ obulu ụzọ 1 n'Ifitenansa ọnwa na-etilọra n'ọsụ na South Africa obele nwebelego oyibo nụ afa mefu na bịa ezi nwa ụba ji ekwu ebigo obili nkeke nyinu deni juli igwe nyoso ego ihe nwere ọgwụgwọ n'enu uwenụ ọga imechi iji okenu chukwu ihe kene yo ya ka njekwu maka yinu ezi nwa ụba ji ekwu ebigo obili ogoye bụ na yi omogada afụ njọnụ ezi oyi m bili odogwu afa mefu na bịa ọnwa na-etili ọra n'ọsụ ọnwa na-etili ọra n'ọsụ ọnwa niile eti ọnwa etimu na-etili ọra n'ọsụ ọnwa tie ibadi otisi gọbụlụ ọnwa oyoko ọnwa dakọ n'igwe ọnwa n'elu na-etili ọra n'ọsụ ọnwa na-etili ọra n'ọsụ ọnwa na-etili ọra n'ọsụ n'ọsụ n'ime oke iseje n'obele nwaji gosila gosi gochi tụnyeli dị n'isi ọnwa n'obodo na-etili ọra n'ọsụ nwoke mali mma bili n'ụwa yi nwayọ ka ije
nnu oji nwa ya na-emerụ ahụ ọnwa nọsụ ọnwa na-etili ọra n'ọsụ ezigbo ụba ji ekwe ọnwa na-etili ọra n'ọsụ na bilinu na anyị ọnwa na-etili ọra n'ọsụ ọnwa niile eti eti ọnwa na-etili ọra n'ọsụ ọnwa na-etili ọra n'ọsụ Yes, sir. asị na ife kwula ife akwụdebi anụ na ya ka ọgazi ji kwụzie na ife baje ehizi nna ga n'ụzọ bụ na ọ bụ na anyị onye pụrụ anyị bi ya fụzie n'ụlọ ya ka m ji ekwuzi maka odozi abụọ lọlọ Chinedu Ilojuba Ụbajekwe nwanyị ọma ọmaobi di ya Madam Good ezigbo nwanyị bili behind any successful man there must be a good woman. Ezinne m lezi nwa n'ụwa ezi di nụtali nwanyị ọmanụ ezinne m lụ Chibeze Desmond Afam Ụbajekwe obele nwa gabanụ n'iru na Chidera Afam Ụbajekwe ada dị mma asị na ụmụ ugo na-eyi ugo n'ọcha maka na ife afa mefu na alụlụ n'aka ya ka Chijioke nwenye adanile kwuru maka na ife ọlụlụ n'Owerri gbọgbaligbo ghali onye si n'ọbasi ya ji ebe ka o were ụkwụ wee gaba ka o welisi anya wee fụnụ maka na ejiri ugegbekili mgbaka gba n'aka na ọ na-eme mmadụ kasịa mmadụ n'elu ụwa asị na ọ fọrọ nwa obele nkwa osimuke n'ezi nwanne ya nụ Chief Kajetan Obi Kafọb Electrical Limited na Abuja nwakibia nọsa ubirielem Desenu Chief Chika Ibewike CEO Rich Gold Investment Limited na South Africa Ebubechukwu ụzọ na saa n'ubirielem Ebubechukwu ụzọ n'isobilinu na saa gị isejenu Desenu Chief Sunday Okolie Abuja 1 n'Ọsụ Brudi Change na South Africa na ezigbo nwunye ya Lọlọ Millicent Ogochukwu Okolie ife adịgo nwanyị ọma afa mefu na Ụbajekwe ya si mụ kenunu Chief Engineer Chasi Amagba Bili ezi nwa Amagba Obiabanụ onye
mmemme Magic Man na South Africa. Charles Odogwu Kebụl, CEO Agba Ego Nkịtị n'Ọlụ Akwụdị na Nwa n'Imo steeti. Nke na nwunye yi Mrs. Chinyere Amagba Adaeze nwanyị ọma si Ụmụnze na Anambra steeti. Ọnwa na-etili ọra n'ọsụ na ya si m kene unu. Ezienu Chief na Lọlọ Ebuchinam Samuel Okechukwu Ebu Biz Concept Nigeria Limited. Eze Mkpotori n'Umuchu na Chief Alolo Monday Akunna Ụkwachi na Kona Gbawan Ifitenansa Egbe eji eji ọgụ na AIA nkenke nyichuru igwe enyi ọsọ. Eze ụmụ okolobịa n'ọsụ. Chairman Chief Executive CBAC International Limited. Akwa ịkalịla akali ọnwa nọsụ si m keneyi. Desienu Chief Fabian Ezeradi Ezi Nweze Ojika Obidigbo Ifitenansa Chairman Electrical Dealers Association Nojo Alaba Lagos. Yes sir. Ọnwa na-etili ọra n'ọsụ. Onye ọma na South Africa na onye ọma n'Isebi. Ego ihe nwere ọgwụgwụ nụ Chijioke na-ekene. Ọnwa niile eti eti. Ọnwa tie Ibadan na ọnwa nye ekene ihe nụ. Ọnwa niile eti eti. Yes sir. Ifu Simon Nuka Fosobilinu Agwenwebe 1 n'Ọlụ National President High Spirit Friends Club na South Africa. Ezienu His Royal Highness Prince Ndubisi Oyoro Igwe Limpopo Agụjiegbe 1 n'Umuchi Eze na Lọlọ Ruth Chidiebere Oyoro Akwụgo nwanyị ọma. Obele nwa Basobilinu Prince Kevin Chisom Oyoro Nnanyelugo Obele nwa Bilinu. Dezienu Honorable Sir Jerry Ezi Nwala Gboso Asụkwaju 1 Ifitenansa Ochendo Nosu Honorable Member Federal House of Representatives na Abuja. Chief Steve Oji Bilinu Agba Ego Nkịtị n'Ọzụ Bulunu onye ọma n'isoro ebili yo. Egwu m ga dị n'iru nụ ngwa
bịa onye ọma na-izu bili obele nwa gaba n'iru n'ụwa inu enene anya na-asụ n'uche ije kene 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 n'imezi oyiyi chukwu dị megwunu ya babụ ka nọsụnụ emergency ịgụ Nigeria limited odogwu ezi mmụọ dị megwunu ya odogwu obili chije kene kene unu ọnwa niile eti eti ọnwa niile eti eti ọnwa niile eti lọrọ ọnwa adakọ n'igwe ọchịchị egbolọsọnụ ife ojota maka obele nwa bilinu kedu onye nnekwu maka ya nụ Chief Chukwudi mmadụ abụ mmili na-esoro ọra 1 ojoto ife ojoto na-eme ọgọ n'oju otonu onye oche bili ezi oyi m bilinu ife ojota maka Chairman Chief Executive More Blessing Talitakum Nigeria Limited omega ọ dị mmanụ obele nwa si ojoto ejenu Chijioke na-ekene yenu ife ojoto bịa onye ọcha na iso bilio ife ndị ojoto niile yes sir ife bụ Chukwu na ọchịchị na-ekwensu gba agbata obi maka na onye fụrụ ife afụgo Chukwu ya batale mmadụ ziluzi oge ichi echichi n'ụwa nke anọ edizi afọ echili ya ife ndị ojoto Idemmili Local Government na Anambra State obele nwa gaba n'iru maka na ọkwa gụnye nwa n'aka na ọ marugbukwana ya More Blessing International Talitakum Nigeria Limited obele nwa gaba na Chukwukwe n'azụ osimuke n'ezi nwanne ya nụ Chief Frank Okafor igwurube ndị abụọ n'ojoto ọnwa bilinu ọnwa ojoto bi ya
Frank Okafor bịa na anyị keneli igurube ndị abụọ n'ojodo onye ọma na-eso bili mmiri na-ezoro ọlanụ ya si mụ keneyi ife ojoto bịa Esienu Chief Uchenna Ejiofor Chinwatakwa Kwan n'ojodo onye ojii ka onye ọcha mma Chukwu dị mmadụ abụ m na ya si m kenunu maka na nwanne mmadụ abụrụ ọyị ya Esienu Chief Oti Ikechukwu Ikenga Kwan n'Umuchu Mighty Allied Victory Nigeria Limited Mighty bilinu onye Umuchu bili obele nwe ego yi kalịla akali ife ojoto si m nke na-eyi n'ibodogwu mmiri na-ezoro ọrụ ya ife ojoto onye ọcha ife ojoto onye ọcha ife ojoto onye ọcha nwoke mali mma bili ife dị ojoto niile Chukwu dị mmadụ abụ onye ọcha niile mmadụ onye ọma abalị ego oyibo mmiri na-ezoro ọra nụ ife ojoto onye ọcha ife ojoto onye ọcha yesa asị na ego dị mma n'ikolobịa maka na ịbata ego oyibo n'ikolobịa ịmali na akwụ na-esi obi ike Esienu Chief Ken Anabara Mbunateko 1 na Akpụlụ Oju na-eme ọgọ Idatọ Local Government onye ọma Sidatọ Nation Chairman Chief Executive Makans Marketing Industry Limited Oju na-eme ọgọ bilinu mgbu na-ata ego na anyị ga-eneli obele nwa na kpụrụ gị isejenu ndị ọma bilisienu n'udonu Esienu Chief Chinedu Mmadubuko Chinechendo 1 na Adaziani The Chico Investment International Limited Chinechendo bili onye Adaziani biya Chijioke Nekenunu Chukwu dị mmadụ abụmụ ife ojoto si muke nunu ntu oyi nọ isi dịnụ oyi jelisi ụgwanụ ebe lọyi ya mmiri ya Esienu Chief Frank Chibuzor Izuora AMB Chibiak Group ọnwa nnetiri ọra n'Obosi onye Obosi ụkwalanụ ọnwa n'Obosi
osayi na anyị ga-emeli ọnwa tie ifadiyo ọnwa adakọ n'igwe n'ezianụ chief Emeka Genesis Nwachukwu dike eji eje mba 1 na mba 4 ezi nwa Nwachukwu bilinu Chukwu Emekanu obele nwa bilinu na mba 4 gị isejenu odogwu ndị ọma bilinu Chief Festus Ọnụ omena nwata onye ọmasị Enugu Ezike wee bịa ụwa Ferrotex Oyimunu Director Ferrotex Nigeria Limited omena nwata bili na anyị keleli ezi nwa ọnụ Enugu steeti gị isejenu Enugu Ezike gị si pụta n'odogwu mbọsị ịkwali nne yi Chijioke na ndị egwu abịala egwu etu onye ragivia na ranụ Dezianụ Chief Fidelis ezi nwa ke Ugwumba 1 n'Ugbene Fidwas Group Limited obele nwa bilinu Ifeojodosimụke n'unu ngwa ka anyị yọlia na-ekwu na anyị na-abịa yesa mba Prokwa property ụmụazị maka na udogwu abụrọga inem udogwu abụrọkwa ma onye chịọ n'ezienụ nze Chima Jude ezi nwa ibe agwa ụmụnna nwezu akwụnụ onye agbụrụ bili ụmụnna nwezu akwụbilinu Chief Injinia ezi Fedi ezi nmume Ukeje dike ọha 1 na agbụrụ Ifeojodosimụke Chief Emmanuel Chukwu amụlụ onye na-ego n'ụtụ bili na Nnewi South gị isejenu onye ka amụrụ ya na ego ezi nwa Chukwu obili onye nwere unu nwere ifenu CEO CMAS International Limited Ifeojodosimụke nkwa Chukwu dị mmadụ abụmụ Ifeojodo onye ọcha Ifeojodo onye ọcha ife ndị ọjọọ Ifeojodo onye ọcha ezi nwa mmadụ abụ Ifeojodo onye ọcha ọbụlesi n'odogwu Ifeojodo onye ọcha alịta kumi odogwu n'ili Ifeojodo onye ọcha ezi nwa mmadụ abụ Ifeojodo onye ọcha Ifeojodo onye ọcha Ifeojodo onye ọcha onye ọcha obele mmadụ Ifeojodo onye ọcha Ifeojodo onye ọcha obele nwa gaba n'iru a na-ekwe n'anya na goma ya ege n'iru ọnụ ndekwunu ọnụ kwuru ndị oge kwuru ekwusi balabala ewusalidi wuru Ifeojodo onye ọcha amaka mmiri ahụ Ifeojodo onye ọcha ike ya dị ya n'arụ Ifeojodo
onye ọcha n'izu chukwu dị mmadụ abụ ụna chukwu dị mmadụ abụ obere nwa gaba ego na-achị ụwa akụ na-achị ụwa ike na-achị ụwa mmadụ amazi onye gị ya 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 mmadụ amara onye gị ya ka ibe eji esila anyị ike mmadụ amazi onye gị ya maka ego na-alụ ọlụ mmadụ amazi onye gị ya maka ike ụwa elu ụwa mmadụ amazi onye gị ya maka na inezi anya n'ụwa nke anọ ịfụzie na ego na-achị ụwa maka na nwata akpata ego okenye ejegbu onwe ya n'osimiri mana onye na-emere praktisi wee bụrụ ọganụ expenses na-akali onye afọ mana anyị ga-elotakwanụ onye na-agwụrụ ofu ọ dagwa ịbụọ batala o ji emezi okwu ba n'ego nwa ogbenye sila ọnụ ha maka na onye na-abatara ego nụ okwusi okwu n'obodo nụ asị ọkwa nke onye nkeleka ya je nọdị anịnụ maka na ego na-achị ụwa yesa onye kasị ya n'elu ụwa nke anyị nọzinụ maka na onye na-enwere ego ya ka ibe na-amasị maka na ego bụ ụtọ ndụ
ego ji ọgwụ na onye na-enwerozi ego bụ onye nkwupụ n'anya ndị ụwa nọ ma amamife Chukwu na-enye mmadụ dịkwa mana ndị mmadụ enwerozi ife fa ji amamife wee kpọlụ kpatala o ji ebezi onye dị onye nwere ego ọdụnụ asị gịnị meli na ijiri amamife iwe kpata ego nụ mana onyinye chi dị n'iche n'iche nụ mmadụ amazi onye ka ya nkwa onye na-enwere ego n'elu ụwa nọ n'afụfụ onye na-enwere ego n'elu ụwa tọlatọ nwunye yi ga-agwa ya okwu etu o si si ya ụmụaka ga-agwa ya okwu etu fasichọ ọkwa maka ego oyibo ego na-achị ụwa ego na-achị ụwa mmadụ amazi onye ke ya mmadụ lele nwanne ya maka ifi ego bụ mma na ego bụ njọ ego bụ mma na ego bụ njọ ego na-achị ụwa akụ na-achị ụwa ike na-achị mmadụ amazi onye gị ya enu ụwa mmadụ amazi onye gị ya enu ụwa mmadụ amazi onye gị ya ego na-achị ụwa akụ na-achị ụwa ike na-achị ụwa mmadụ amazi onye gị ya mmadụ amazi onye gị ya enu ụwa mmadụ amazi onye gị ya ego oyibo ebe n'isi n'ụwa onye na-enwere ego na ọ mara ibe a na-ekwu onye na-enwere ego na o nwere okwu aka ya enu ụwa mmadụ amazi onye gị ya mmadụ amazi onye gị ya Dezienu Chief okwu dịli eze nwankwọ ewepụ dike na nanka ọbata ozuọra agbụlegba na nka eto dike na ụmụ awụlọ ọbalish ya na odozi akwa oji efi nwanyị ọma nwanyị nnobi ogeli mali nsọ dị ya ọ dịka oji ọgwado dị ya Ifeanyi Chukwu Nwakukwe bụ onye ọma Magic Man onye mmemme bilio onye ezi Owere n'ọnụma ekene yi give and never lack oyimo Magic Man ogi bụ onye mmemme ego achị bụ ụwa ike na-achị ụwa akụ na-achị ụwa mmadụ amazi
gị ya mmadụ amazi onye gị ya elu ụwa n'ọgwụ ike na-achị ụwa elu ụwa n'ọgwụ akụ na-achị ụwa onye nwere ego na-eme ife sọlị ya elu ụwa na mmadụ amazi onye gị ya oke ya dị asị n'elu ụwa oke igbo bụ nwata si abụchi ọnụ ha ọkwa maka ego mmadụ amazi onye gị ya nwunye amasị di ya n'elu ụwa ọkwa maka ego oyibo mmadụ amazi elu ụwa